Ọhaneze ndị Igbo abịakwana m ka nsị abịa ozi mana m bụ Annebi n'obi eziokwu. So na ndị this guy unu na-afụ na vidiyo anụnwa bụ Onyinye Nwimo. Ọ sị that na they will never bow down to pressure. That na ọ bụ na Okwuluora jiri proof to ihe mere n'Imo State and ụmụaka that he should shut up and keep quiet. That nobody can bully them into silence. Because na ndị Igbo anyị na-afụ ndị Imo State ka ndị ọjọọ. He said it in this video. Also, they see there are so many situations whereby an Imo lady yana nwoke ya togiro ụtọ mgbe anyị lụzie okwu ọnụnụ. Ọ sị na mma anyị si na ndị Imo si na nke ọzọ mpa anyị jesi na ndị Imo adọrọ mma. O nwere obodo na-adọrọ, enwere obodo nara eme. Asị ka akọwa akọ ndị Imo, a lot of us like me, I'm a living witness of ihe ndị Imo State emenwu mmadụ. I am a living witness, but I will not use somebody's bad character to judge a whole state. I will not use somebody's character. I'm a witness to it. I will use one or two people's character to condemn a whole state. It's not possible. I don't do that. Now, in Okwuluora a lot of people, even in the Imo State, are confirmed that Okwuluora is not lying. Then why are there some group of people always trying to come and discredit Okwuluora? Onwe ihe hama anyị na-amaro. That is the big question. Onwere ihe hama anyị na-amaro. Because in na-ekwuziri isi na ọdịda ka na na-achọ tarnish image of a state. He didn't say a state. He said a location in Imo State. Koje. With a proof. I've said it countlessly. Go and verify from the family such thing no. Unajua the uncle nebulu ya ko nebulu here because obuno ofu onye si nebulu ya okakwe nekwu. But he said these people went back and took the man at Ejikwa account they will contribute to it. Because I believe in due time that everybody will come out again. Go see where they are. But the main focus is let the young man get to well soon. That is what the people should channel your energy to. Can the young man the good in how the first? Ega hon national yokula bupetenia support one no okay. Nyekuya more external support because no need ilia. Ehemene me go Okwuluora no lehemen manaka izugodo ndo nwanna anyị nwoke first. Happy unu kwesịrị ka na achọ proof. Nacho nunu yenye ego to repay back. Where there's something to be done with that money. Because he still need money to start up his life. This is a school dropout from 300 level mechanical engineering or electrical engineering 300 level. He needs every support, both morally, financially, spiritually, physically. He needs it. Because his strength is no longer the same as Mwahodia. That's why I went on where today. Aria adioze kamba. So when maybe 10 a day, he should be or name is 3, 4. He won't even do 5, 3, 4. In order to live longer. Unhappy I'm just so disappointed. So much disappointed. The end of this video, Igbo ekele m ndị Igbo ụbọchị mara unu mma. Ndị Igbo ọmụ ọwa Onyinye Nwimo for ndị bidoro join Onyinye Nwimo ọhụrụ. Ama m na a lot of people na-eso Onyinye Nwimo. Unu ama m dịka onye na-agba Saga. Unu ama m dịka onye na-drag mmadụ on social media. Since 2017, onye na Facebook a. Nwobe anybody ga-apụta sị na Onyinye Nwimo drag ya lia. I would like am nsogbu. But I won't ana m agbara nsogbu ọsọ. I like am trouble. But I won't ana m agbara trouble ọsọ. Onye Onyinye Nwimo ji ekwu otu awụ. Ile anya nneka anyị wụ ndị Imo, amụ onye Imo. Nneka anyị wụ ndị Imo, a na-ebe anyị nshi na ahụ. Enwebeghị a na-eboba anyị.
alụọ nwaanyị na Congo ebe eji alụ nwaanyị atag ya n'ọhịa ka ndị Mbaise si alụ na oweta ka esi alụ nwaanyị n'Owerri. Nke gbawara m obi na ejere m Ọkịja last time na ka arụsị ego na Ọkịja ebe after 5 m chere ya so onyi na mmiri na m na cross ịlaba Imo steeti this night. M say yes, but this is just after 5. Ọ sị na ọ nụrụ na na-aga Imo steeti aga si ime oke m akwa. Ọ sị na na-aga Imo steeti aga kedu ihe m ji ala by 5 na ọka mma na m je bụrụ ọba gaa chọọ họteelụ m ga-anọ si Chineke ekwekwere. So why you made this video? For many people nọ na inbox m ama m enwere m a lot of people over onyi nwe m mepere gị inbox m onyi anyị amaghị gị dịka somebody na-adrag mmadụ. Ana m adrag mmadụ, ana m agba Saga, but ịnwa anwa were Imo steeti na ịchị trend na social media were Imo kwuo ihe na-eji ihe eji nye anyị dị show na fake m ga-adọ gị ka generator. Ịnwa anwa gị wụrụ nwaanyị Imo ihe ọbụla gbasara Imo steeti and ọ wụrụ na ewu ha onye Imo ọ wụrụ na ọka iwetu Imo steeti anya to bidolitu Imo m ga-adọ gị ka generator. Even m hụ gị m akwụọ gị ezigbo ọkpọ. Eme ụmụnne anyị ndị nke nwaanyị nọ n'Imo steeti a na obi na-adịghị mma maka ihe asị mmadụ ga-anọ na Lagos yiga nwaanyị yiga woko oruzie mgbe a ga-alụ ya asị maka na ọwa onye Imo. Kedu ihe ndị Imo mere? Enweghị obodo nọ na Southeast na-enweghị insecurity. Some part na Enugu ndị Fulani na-egbufu mmadụ isi but ị ga-ahụ ha ka ha pụtara bịa mee ya. Last time na Enugu ị hụrụ ka mmadụ native doctor gwuru ala lie ma nwaanyị dị ime. Enweghị any of this blogger pụtara kwuo ya na mmadụ lere nwa obere nwa gbuo ala lie ya. Enweghị any of them pụtara kwuo ya but enwe anything mere n'Imo steeti everybody agbafụta Imo fia kwa na-eji Imo eje. Ha ji ya ihu anyị like ihu ndị Imo less. Ọwụ na enwe onye ga-ekwuru Imo mụ aha m wee onye nwe Imo. We don't fear anybody. Happen na maybe na anyị na-eme you don't concern but enough of this nonsense. Iche ịtụashi iju ofu onye ofu ahụ obodo ọwụghị Imo steeti a Imo okema. If you want to trend gbaa ofu aha na Kogi not Imo ejila Imo atụashi because i were Imo atụashi anyị nweta gị anyị ewere ọkpụ suwa agha ọnụ. Ụmụnne anyị ndị nke nwaanyị because of aha ọjọọ ha yiga woko for 7-8 years 10 years eruzie mgbe a ga-alụ asị mmanya si na ndị Imo adịkwa ma na-aga Imo aga all the same thing ka aka emege ndị Imo na mpụtazi ikwu okwu ofu ofe ka bịa nọrọ nke ọ nọ na comment section enyi why will you do this? Why will you use aha Imo atụashi? Why we know that ihe dị otu ahụ eme ha? So why onye nwe Imo ji eme this video wụ ndị niile believe na onye nwe Imo na-eso m abụ m onye nsogbu but ihe mejiri emeji a na-akpọ ya nwa mma. Ịtụfu nkịta akụrụ gị gosi ya ọ na-eme obi nkịta ajụ oyi. So onye ji eme this video ọwụ na anyị na-eso onye nwe Imo ịmaha m dịka onye na-adara gị mmadụ. Ana m adara gị mmadụ achọghị m this o teele m na social media o teele m onye Igbo si na ọmụghị onye nwe Imo na social media ịma na ọ bịara ọhụrụ wee any of this vloggers pụtaga na ịma na ọ bịara ọhụrụ ka eso mkwanụ mụ na-eme ihe unu mere na social media. Ebelivuru m ịgba mbọ ịchụ ego ịbịa n'Owerri achọghị m na enwee ni vlogger wee ni celebrity nwere big board karịa onye nwe Imo. I nwere more than 12 big board n'Owerri here. So anybody nọ n'Owerri si na ọmụghị onye nwe ma na onye awụ ọjọọ ka ọwụ na o kwuru okwu ọwụ bragging. We have been here for years. Ndị ochie yuzubere phone mgbe aha m onye nwe Imo. So ka ọ ghara ịwụ onye pụtara ya sị ndị one boy wa no. Ala Igbo wụ nke anyị. Anyị sị na anyị chọrọ ka Biafra dị anyị ga-enwe that heart of love. We must unite like ndị Igbo. Anyị aga apụta ọ dịka nwe ndị akpọrọ asị. Enweghị ngaghị ọjọọ na-adị insecurity na everywhere. But mmadụ ịpụta ya sị gị onye mere nke gala nga is a hate speech. Enwe some words ị na-aga eyuzu. Enwe some mbịa na amasị mmadụ abịakwala Enugu wụ nke no na ndị mmadụ bidia ha community people. So onye nwe Imo ji eme ha wikile ndị niile anọ na my boss onye anyị amaghị dịka onye na-eme ụta. I stand for ndị Igbo and ibe n'ala Igbo ha ụmụ onye Imo steeti. So mmadụ abịa atụashi or we mean anything to trend I go drag you. So why m ji eme this video wikile awụ m onye nsogbu but iburu nsogbu bịa no wahala we dey game. A lot of our sisters atala ahụhụ because of wrong information. My grandmother say
nwaanyị si ime ọ na-agwọ ọgwụ, nwaanyị si ime ọ na-egbu di ya. My mother si generation ewere aka ha na-eto. Achọghị m ikpo okwu ahụ because ama m a lot of our sisters mepechara people business na Lagos in the name of I will marry him. At the end of the day, asị na ọwụ onye Imo. Ọhịa ka ịhụrụ anyị ka na-aga, but na ọwụ ha this our stage na ọ ga-eme ọhịa mere before. Ọwụ ha presently because anyị nwawu ndị Imo anyị emepela anya. We have to correct things. Ha na-akpọ anyị da-awụ ka anyị dị. Isi na nke a mere gosi anyị proof. Ịbịa na Imo State na nke a mere gị n'Imo State, just show us proof to clear the air. Ọwụ na inwe proof, then you shut up. If you don't have proof to prove to ndị Imo ihe isi mere n'Imo State, look at the proof, then you shut up. Ịnwa anwa ga Ọkịja lụọ onye Ọkịja gị sọ Ọkịja ji mee nke ọgụ, ihe were aka ntị mawa gị ntị na-apụ ara. Ịnọ ụta gị were aha Ọkịja gị etibe pile. Ha were okpo sugbuo gị because ha awụ ndị hụrụ onwe ha n'anya na-eme ka ha ga-esi mekwata be ha. So why onye nwe m ji eme this video? Enwe onye mkpọrọ asị. Enwe onye mkpọrọ asị. But anyị sị ka anyị kwuo na this video hụrụ anyị na-eme ndị Igbo, let us love ourselves. Ka a hapụ ikwu n'ihi na ihe ọjọọ na-eme ebe a anyị na-akpọ ekwu ndị a na-ahụkwu ha dịka ndị ọjọọ. Anyị wụ otu ala Igbo, anyị wụ funde. So why onye ji eme this video? Biko for ndị anọ ma anyị bọs na-asị onye anyị amaghị awụ m onye nsogbu, but onye ọbụla kwere onwe ya ugwu because anyị nwawu ndị Imo atala ahụ too much. Ụmụ nwaanyị anyị ga-akpụrụ nwoke kpụbata obodo oyibo, eruzie mgbe a ga-ala ọkwa onye Imo. I could have married her but just she's from Imo State. What nonsense is that? So why onye ji eme this video? Anything iche ikwu maka Imo State, debe proof. Ọwụ na iji proof, don't talk about it. Ihe ọbụla iche ikwu gbasara this state wu Imo State, make sure that you hold your proof, need your proof. Udochia. God bless you all.